Nwere one boy a na-akpọ Jik na-eme ndị dibịa video. Ebe last, ebe yesterday ma day before yesterday, ka mmadụ boro mmadụ si na Jik na-ere parts mmadụ, na ndị Ọkịja na-ere parts mmadụ. Mmadụ mepee ọnụ gwa gụ bụ Jik na ị na-ere parts mmadụ, ị nọrọ gba nkịtị, ime video na-agwa onye abụ na ị werie ka nna. Mmadụ gwara na ị na-ere parts mmadụ, ị na-agwa onye abụ na ị werie ka nna. Ei, ibere megbuo gị, Jik, ibere megbuo gị. Emeri egbuo, emeri egbuo owu. Amara m na ị bụ ụdị anụmanụ nwa. Mmadụ mepere ọnụ gwa ụsụ ugwu bụ Jik na ị na-ere parts mmadụ, ije mee video na-asị onye abụ na ị werie ka nna. Ibere megbuo owu. Iberibe nke bụ adịgo nnekwu, iberibe nke dị nnekwu, nzuzu nke bụ adịgo nnekwu. Mmadụ mepere ọnụ kwuo na camera sị gụ bụ Jik na ị na-ere parts mmadụ, ka gba nkịtị. Hey, ibere megbuo owu. Mana ọ bụzikwa na ibe iji gba nkịtị bụ na ị na-ere parts mmadụ, ọgụnwa marụ. Mana ọ bụ na ị nara eme ibe abụ onye abụ kwuru, mmadụ mepee ọnụ bụ owu na ị na-ere parts mmadụ, ka gba nkịtị, ịgba nkịtị. Mmadụ bụ na ị na-ere parts mmadụ, gụbụ Jik, gụbụ Jik nwanza, gụbụ Jik nwanza ka m na-agwa. Mmadụ mepere ọnụ sị na ị na-ere parts mmadụ, ịgba nkịtị, ị na-ana onye abụ ije ime video, jee mere onye abụ video si ya ee na iwere ka nna na ebiko na ekuzini ya. Ibere megbuo gị, ibere megbuo gị. Iberibe in highest order. Ibere megbuo gị. Ịdawa iberibe mbụ n'anya aka m abụrụ onye dara iberibe ka ụnụ ụwa mmata mmata gị na-emezikwu m ibere. Mmata mmata gị na-eme m ibere. Mmadụ mepere ọnụ kwuo na video sị na gụbụ Jik na-ere parts mmadụ, ịgba nkịtị. Ị mara ibe ị ga-eme onye nwa, ị mara ka ị ga-eji para onye nwa, ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ, ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ka ọ bịa kọwaa, ị mara ka ị ga-eji jee kpọta ya ka ọ bịa kọwaa, ka ọ bịa kọwaa onye iresigoro parts mmadụ ya na ndị na-ego na ebe ị na-enweta parts mmadụ. Ịgba nkịtị, ị na-asị onye abụ na iwerie ka nna. Iberibe adagbuo owu. Aka m abụrụ onye dị iberibe ka ahụ. Nzuzu egbugo n'ụwa. Mmadụ mepere ọnụ si na agụbụ Jik na-ere parts mmadụ, ịgba nkịtị. Imepe ọnụ mee video si onye abụ na iwerie ka nna. Iberibe egbuo owu. Olesizi ma ọ bụ na ị na-eme ibe abụ, ọ bụ na ị na-ere parts mmadụ n'eziokwu ya ka iji gba nkịtị. Mana ọ bụ na ị nara eme ibe a mmadụ bobie ebubo onwe onye abụ boro, ị kwesịrị ịchụ onye abụ, ịkpọta ya nọrọ ya ọdụ. Ọ bụ na oyibo ka ị ga-eji ịkpọta oyibo, sịkwa na onye nwa bụkwa ewe ebubo na ị na-ere parts mmadụ, ya bịa ka na-akọwa ka iji ere parts mmadụ, ndị iresigoru ya na ndị na-azụ na ndị na-eresi. Ịgbachi nkịtị, ibere megbuo owu. Ụmụ Igbo, asụkwa m nke onye chi ya zere. Ee, agwọ nọkwa n'akịrịka o. Agwọ nọ n'akịrịka. Gbasara ama m n'okwu a bụ gbasara ife Mr. Governor Eziokwu kwuru maka Jik. Mana ụmụ ihe m chọrọ ịgwa unu, ụmụ Igbo, Mr. Governor Dị intelligent enough to know the gravity of okwu ọbụla pụrụ apụ. Ị na-aghọta? Sọsọ ihe m nwere ike ikwudobe ebe a bụ ọma akwa asa alụ mara onwe, maka na ebe nwata na-ebe akwa atụ aka, nne ya nọrọ ya, nne ya nọrọ ya. Jik, the only thing m nwere ike ikwudebe ebe a bụ just go and settle with Mr. Governor. Ịghọtago? O nwerekwa ihe eji okwu na ụka eme. And gịnị a na-abụ setụlcha, try ya ka clear ya name. Ihe a bụ social media. Try everything possible best. Gba mbọ bụ na ị clear ya name. Ihe a na-ekwu o nwee ike ọ bụrụ maka gị na ọ maka ụmụ gị. Ịghọtago? Because anyị ncha ya anọcha na nwere ndị na-eso anyị n'azụ. Ọkwa maka okwu a, okwu a ịfụ dị, okwu dị heavy. So try ka gị na Mr. Governor settle. Try everything possible best ka gị na ya na-abụ settle. Onye fụ ihe ọjọọ, ya kpọọ ya ihe ọjọọ. Onye fụ ihe ọma, ya kpọọ ya ihe ọma. It doesn't matter onye dị involved, ma ị na-eme omenala, ma ị na-eje ụka. Ihe ọjọọ bụ ihe ọjọọ, ihe ọma bụ ihe ọma. Ihe ahụ ịfụrụ those people mee dị very, very bad. How ịkpọgodo m echi, I will still say it. Ịbata na compound mmadụ bụ onye nyere enye buru na is very, very wrong. It's very, very, very wrong. And ihe nnọkwa na ya again bụ because ihe na-ebute atụọ na arụsị, atụrụ na arụsị, nwere onye ji anya dị mma eje n'ụka ekpere nke that woman apart. Amarọ m ife na-ese, but ihe ọbụla na-ese na abụrụ ọnyịnya ga-enye gị the audacity ịga to family mmadụ commit that kind of crime. But nwanne m, onye Igbo, gị na nwanne gị mekọọ ife, gịnị ya na-abụ setụlụ, ọ gwụcha ihe m nwanne ekwu. Ịghọtago? Jik, were ile gị gụọ eze gị ọnụ, were ile gị gụọ eze gị ọnụ. Udo dịrị unu.